inetile m ọgwụ oke na nli neli n'ọnya ka nchọ ka test ya gị ka ifukosi atọ tie kwụla ọtọ n'ana si kedu mgbe o sebere kedu ife ya mere ya si nọ n'ana. So na ihe ị na-eme this world bụ ịlasịa m ile enyi m nwaanyị ịlasịa m ile enyi m nwaanyị na-edue na-eje ife na-edue na-eteke out na-enye ya ife niile inyesi enyi ịnatakwa n'ụlọ isi m nye kedu ụdị mmadụ ịbụ? Ọkwa mmadụ mụrụ gị ị na-echekwa echiche onwere ife mmele gị ịchọsịa ụmụ nwaanyị niile nọ n'ụwa ọ bụrụ my best friend na-abata be m now na nwanne nwoke chọrọ ị na-ada gị nwaanyị onye na-esi ibon gị ịma kọntinu na-esi ibon gị ọ gị ya nọ n'ọfịs gị na-akpọ gị saa na-alachasị a na ị na-aga na ya ọ mara n'abalị efifie ụtụtụ na ị na-ese nwunye ibon gị ibu alụ chai ị na-eme m na-eme die ọ bụrụ nnọọ ife dịgo mma ọ bụrụ nnọọ etu isi wee chọọ ọ bụrụ nnọọ na ọ dụgo oke ọsị m di esekpụla ana na-ayọ nya biko nya gbaghalị ya nya ma ọkwa n'ọma nya mere nke a nya mere nke a nya sị ya kedu mgbe this relationship bido? Ọsị anya rapụka n'ebe afọ ọ na-eje nya biko ife nya emenie si m di edinela na jidie n'ụkwụ na-ayọ si ya biko ya sị ya kedu ebe m ga-ebido wee gbaghalụ gị kedu ife mmele gị? Ọsị m nya tiwa akwa n'ebe ọsị m na-akwanya bele that day ọsị m arụ die niile na-ama jijiji na-ayọ na ya mọrọzi ma oche na ya tiri ọgwụ oke ụdị hit na-eme na biko ọ na-ayọ ya na-eji arụ ya wee sị ya na makwa na ị na-akwụgharị o, it's not like na ya mọrọ na ya mara mana na onye gwe ya na-enyi nwaanyị na-abata bie na-eli nri na-esi nri maka na o nwere bọsọ ga-abata ba kichin sie nri ya sitie nri nye ife ọkụ gbulu everything ya wela si sister nwere onye ọzọ ifo ọsị oke kedu ogodo nke n'akụkụ kedu maka die kedu reason iji nye die ọlụ so na gịnị ya na-agba akwụbago unu na-agba kpasịa ka a ga-esi wee nye die ọlụ iwe bịa wee tụrụ olie nye ka bọọlụ ya wee felu na ya mọrọ that na unu akpasigo sel do ready to do whatever unu chọrọ ime unu were ewe na-eti play. Oh God ọsị m die na-ayọ si ya ihe ọbụla ọ chọrọ na ya ga-eme m ya gbaghalị ya n'ihe ọbụla ọ chọrọ na ya ga-eme m ya gbaghalị ya ya wee kpọọ die wee sị ya na nọmba 1 na ọ ga-achụ die n'ọlụ ọkwefe ọlụ afọ o nyelu die na-enyefe nne na ọ ga-achụ ya. Ọsị m die daa na ana na-ayọ si ya biko na chụọ nwoke n'ọlụ na onwekwa ife this man melie kedu ife a ga-ekwu na ọnyanwa bifo medie ana this man na-alụ ọlụ very well na respect ya nyasị ya ọsị na o nwere ife this na o so na one of the best nyasị ya iwe na-ala nwunye ihe iji akwụ ụgwọ ihe niile anyị na-apụsịsị gị n'ọnụ ezigbo mmadụ etu o si alụ ọlụ everything bụ ịla nwunye ọ bụrụ na ị mara ife ị ga-eji wee chụ ya n'ọlụ na m ga-eje gwa ya na ị na-ala nwunye ka o were ụkwụ ya pụọ ọ daa na na-ayọba na-ayọ na-adalaghari na-ayọ ya sị ya yes na abịa n'ọfịs ya gwa ya na ị na-ala nwunye adị nọ maka aka ejiri chọzi ka ya na ya na-abụ lụọ ọlụ bikos na ọ dịrọ mma ịghọtara na na ya chọrọzi ya ọsị m die na-ayọ ya sị ya na ya agwasịgo gị na anya nke 1 month iji wee chụdie n'ọlụ ịmalụ ka ị ga-esi wee mee and all those things ị go this woman nyeji nwayọ mee list of ife nyafọrọ that woman na-eyi na ị ga-egoli enye double ife double that wristwatch ọ na-agba that gold wristwatch ọ na-agba na ị ga-egoli enye two different color that shoe nya degide na detela up to 15 things nya mala the woman na-eyi very expensive nya nwere ụmụ nwoke a ga-emedo unu gịnị na ị ga-ego fancha DSA na ya ga-ego ọchọgodo 3 na ya ga-ego mana ya biko ya kwene ka achọ this guy n'ọlụ na nwere fe the guy imelie ya biko ka o si otu wee do ya sị that is number 1. Number 2 ọkwifola adaghị nwaanyị na love niile nwa ọfọlugo wit nwanne nwoke si na ọ ga-anụ ya ị ga-eji ọnụ go kpa adaghị nwaanyị gwa ya ife ojire ya anụ the guy
ife ga-eme ma ọ bụrụ na ị mere egwala m ọnụ m wee gwa ya and m ga-agwa ada gị nwaanyị m ga-etinye nnu tinye ose tinye ogiri tinye maggi ntọọnụ si anya oge ebupụta ya ebe a ọsọ agba m ga-asị ya isi ma nke ime ma nke imerọ as long as na ọ ga-enwe evidence na email atọ ịmala onye ọ ga-ebelieve because na nji video unu eji m pictures and video na enwe m evidence of all these things na-akọ m imeche n'ọnụ ka na-akụ ya so na ife ị ga-eme osi m ike kwụrụ ọtọ gwudie ọnọla na site okwenye aka n'isi na-ebe ayọ biko no oriakụ nwaanyị ọma afụkwana nge n'anya ọkwa na-ekwensu osikwe nka ọ pụọ nke nwa ya ka ọ nọ na-ayọ gịrị osi m nne dị ihe anụnwa bụ ihe a chọrọ ime so kedu ife ọdụ ka that man ọ ga-eme ma ọ bụrụ na ọ malụ na ọ na-ala nwunye nọ maka nwunye ka o ji wee nye ọlụ all this while ọ na-alụrị ọlụ na ọ na-ala nwunye kedu etu this man si afụta ya ihe na-agwa gị ihe a bụ na ha nwere otu nya company fa dị two no di this woman bụ manager na the other one so na ọbịa ife ya maka na ịmagono as na onye na-alụrụ ọlụ ị ga-abịa ị ga-agwa ya igbogo ị ga-agwa ya you can't just bargain this that ife asụsụ na rose di ya mmelụ ị mara na maka nwunye gị ọ na-ala ike gwụrụ negodonu n'anya ka this woman si wee na ya anapụ this man nri n'ọnụ maka na ọ ma ndobe ike nwayọ ebeledi nwaanyị emegbuolu m ife ọma niile a na-emeri ya na ọrụ niile ọ na-alụsi ike dokwanụ grateful na-ekene fa ọsị m nne n'ọkwa Christmas etu this man ego ewu ma ọkụkọ wee bịa kene die without knowing na ọkwụsịgori ụgwọ ife ọ na-emeri ya wit ike nwunye ọsị m mana ife a ji wee sị na ọ ga-achụ di ya n'ọlụ bụ iji wee taa this woman afụfụ kedu ife unu chọọ ka ame this woman and another thing ya chọrọ ịma bụ ọ bụrụ gị ka ya ekwe ka ọnụ nwa ka nwanne ya nwoke nụ nwa gị ọsị m na nwanne ya nwoke abụka ezigbo mmadụ and na nwa ya lọvụ sịrị ya lọvụ okwu ọzọ n'ala kedu ka ya si ya eme ọ bụrụ na ya hapụ ya ọnụba nwa ya kedu iru fa ga-eji wee gọnya bụ ọgọ like kedu iru ya ga-eji wee gọnya bụ ọgọ ya ga-afụkwa ya na-afụ ya anya like because na etu o si wee gbatapụlụ kịta na ya chọrọ ijizi anya afụ that woman ka onye kpọọ nwanne ya nwoke gwu ya ife na-eme nọ nwanne ya nwoke chọrọ ịnọ adị ya nwaanyị gwu ya ife na-eme like ya nwụrụ ebe a ga-ebido na ike kwụọla ọtọ gwu ya onye mala ife ọdụ unu ka ọnya mee ya denye na comment section maka na ife na-abọ ka achọ ifkọ ife na-atọ ka achọ nọmba 1 bụ ichu die n'ọlụ tụta anya afụfụ nọmba 2 bụ na nwanne ya nwoke ama nnụzọ adị ya nwaanyị nọmba 3 bụ na ya ga-agwa die ma ọ bụrụ na di ya chọrọ iji ọnụ ya wee chụọ dịmanụ n'ọlụ ka dịmanụ kpọza anya nwa asị na-ajụ ife nya melie maka na ya na-ajụ di ife nya melie o ji chọsi onye ọ ga na-esi igbo ngị ọbụla enyi ya nwaanyị n'ọza nwurie ahụ ifugo amụrụ m ife a ga-eme ụfọdụ ụmụ nwoke eziokwu mụ na enwere boundaries unu enwere boundaries nna mee na ihe ezuzu n'nwenu God nwenu like o nwere ife ọ ga-abịa ime nwaanyị ofu ebe ọ ga-esi gbaghalụ gị mana o nwere ife ọ ga-abịa ime mmadụ ma afụ n'ebe ọ ga-esi wee gbaghalụ gị gwa m ebe this woman ga-ebido wee gbaghalị ya ọ bụrụ na ọ gbaghalị ya kịta hapụ ife niile taa n'abalị ka ọ bụla anwụ isi which means die ka ga na-ala ya because you can't tell you can't trust her anymore ị ga-akwụsị na ịbịa be gị kedu ife nwanne ya nwoke ga-ekwu best friend nwanne ya nwaanyị ya fụla adị ya nwaanyị anya chọrọ ịnụ ya kwụsịkwado dị marriage ya kedu ife ịchọ mfate na o nwere ka ya esi kwụsị that marriage achụọ die n'ọlụ ma fama na ife menụ isaida na agwalụ die ọ na agwalụ nwanne ya nwoke ka onye ahapụzi anụ die kedu ife die na-ayọli ya biko ya hapụ ya ka ọ na-esi ibon gị n'ife die na-ekwu bụ na amasị eze ibon gị na o nwere ife ga-eji kọzifa ya hapụ ife taa n'abalị ka ọ bụla anwụ isi ọ sị m nne ya hapụ ihe taa n'abalị ka ọ bụla anwụ isi kedu iru ya na nwaanyị a ga-eji wee gọọ ọgọ no kedu iru ya na nwaanyị a ga-eji wee gọọ ọgọ onye mara ife ya ga-eme ya gwụ ya nne amụrụ m ebe m ga-ebidobe like I don't know amụrụ m maka na this man is very innocent like the innocent. Yes, and the one nwoke jikwu jenu love wee bata be gị is still innocent too.
all these things but not this lady edobere ngadi ofu ebe jidetele mmadụ niile na-achọ ka ọkụkọ fisi ọnụ maka ibongi. The worst thing ị ga-eme gị n'ụwa bụ inwe friend amaro boundaries, bụ inwe friend ị ga-abụ ọbatabeghị ọ na-alụ gị di gị, bụ inwe friend ị ga na-eli nri gị, na-eli ose gị, na-eri mmana gị, na-ese di gị ibongi. Fiakwa alụbel amaro ka esi ekpochesi nke like amụrụ m ife m ga-agwa this girl. This is one of the most difficult story nkogo na this page ma because na mamoro ebe m ga-ebido like amụrụ m ife m ga-agwa this lady to do. Ngwani ya nwa ya nwanya anụ na this guy, ọ bụ na nwa ya nwanya anụ na this guy, nwatakịrị dị in love, kedu ife ị ga-agwa ya na ọnya nwa bụ reason? Ọ bụ na ị chọọ nwoke mmadụ n'ọlụ, kedu ife ị ga-agwa ya na ọnya nwa bụ reason? Ka ị ga-ahapụzini nwaanyị a ka o ligbulu all these things o melụ gị? Ike gwụrụ. Ọ bụkwanụ na die chụọ die n'ọlụ, kedu iru ha ga-ejikwa wee gọọ ọgọ? Ọ bụ na afụga ebe na-eje na like asị na nke ọ bụrụ sọsọ die ka a chụrụ n'ọlụ, kedu iru fa ga-eji wee gọnya bụ ọgọ? Ifụna this woman lụsịla na na-achọ ka o ligbulu fa ncha. Like ọ bụrụ nke kwa keke ga-esi trust this woman again? How? Where will you start from? Like I don't know. Ike gwụrụ m ụmụnne m, amụrụ m, asị m ya nne ya nye m time to think about this because I don't know where to start. Amụrụ m ife m ga-agwa ya, ọnya forgive this woman. Kedu, how will she build this trust back? Ke kafasi aga ọgọ? I don't know. Ụmụnne m ti n'ọnụ n'okwu ahụ. Ya nke a bụ ike gwụrụ situation nke anụ nwa nwelu nya Pro Max. Ke ọnụ ya ga-eji gwa nwa ya na ya na-ala enyi ma mi afanja niile na-afụta like auntie from obele wee togide wee lụọ kịta kedu ebe a ga-ebidobe wee gwaba enyi ma mi a keke a ga-asị chụ one of the best manager just like that without a reason. Onye je gwaba ya na ya na-ala nwunye na o nwere ike igbue, o nwere ike ime na o nwere ike ime ibie. So na ifefa na-achọzi kịta bụ ka apa na the whole thing. Ka onye hapụ n'udi enya hapụ di enya sị no reason ka reason nya ga-ekwu nya ga-eje wee hapụ di nya jide ya na nwaanyị wichi nwaanyị ka ejide nya na ya kedu nya nne I don't know but people this thing get solution is like call me anytime any day you feel like talking to someone because I'm still thinking. I want you to calm down first. Maybe day vacation, go back to your father's house, just take maybe 1 week or 2 weeks off from everything in there. Obuno hotel dogma lodge there, stay there for 2 weeks. Obuno ben nagedegma go there, stay there for 2. Obu ben wag anywhere that you man feel comfortable. Just go there so that you'll be able to think. Because now I'm gonna finger wag honestly. And if you're gonna comment section, ke mali fende madige. Bye. Download. Continue about yourself.